gị na ya na-abọbi like di na-anụ gị feelili that na ị na-akwụghalị wee ji maka ya wee chụọ gị site na ada anọzi gabala onwe gị yanwa gabala onwe ya yanwa kpọkwa ụmụaka because of ebe ọ fụrụ gị bifon wee gbasaa ịghọtana maalụ na ị nwere ọya obili na aja ọcha maybe ị gwara ya na ị nwere ọya obili na aja ọcha ka ị hapụsa ife ndị ọzọ ị wee na-abe nna gị maka ọya obili na aja ọcha afọ o nwere right ọfụ gị n'ụzọ o use be against you gwaba ndị mmadụ na ị nwekwara ọya obili na aja ọcha just to stop you from move on just to stop you from ịdụ happy o nwere that right this guy ị gwara ya na ị nwere ọya obili na aja ọcha just for him to let you go. It's not like in English. No. No, say along jukwo de ịgba move on ka ọ chụgo gị dọkwa be nna go. Ị ghọtara na? So, iwe gwe na ị nwere ọya obili na aja ọcha ka o wee hapụ gị, ọ hapụzia gị, wee signize ebe ọfụ na gị, otibe mkpu gwaba ndị mmadụ na ị nwere ọya obili na aja ọcha. Who does that? Who does that? Kedu ife kpata na ignorance? Yeah, might be ignorance, but ignorance is not an excuse when it comes to law. Ọ bụrụ an excuse. So, mmadụ mee ego ụdị ife afọ, inwe ego tụọ nya nga, ọ dapụ ala, regardless na ị nwere ebọta inyere ya nyakọbi akọ egwu, o nwere right. Mana ife nchọrọ ịma bụ, ọ defamation ka ọ bụ, ka ọ na ọ bụrụ like na ị nwere ọya obili na aja ọcha mmadụ kwuo na ị nwere ọya obili na aja ọcha a ga-ata gị ihe defamation because ị na-enye kịta eziokwu na ị nwere like ọ bụla eziokwu na ị nwere ọya obili na aja ọcha like anyị hapụ nke anyị na-akọ like ọ bụla eziokwu na ị nwere ọya obili na aja ọcha actually mmadụ wee fụ gị wee na-agwa gị ya na public apịatago onye afọ ị ga-esu onwe for defamation ka ọ na ịma nsu onwe for defamation due to na ife afọ o kwuru bụ eziokwu nke ekwere m nghọta. So ndị lọya nọ na peji ma what do you think? Ọ na ọ bụrụ eziokwu ka okwu o kwesịrị ikwu ya ike gwụrụ ndị be anyị daalụdụ ka dị n'ụbọchị ọzọ.